Good morning, everyone. We welcome you to today's class. Today we are going to study Igbo numbers from where we stopped the other time. In some class ago, we studied from 1 to 20. Today we are going to study from 20 to 50 of the Igbo numbers. If you look very well, you are going to see that these numbers are very simple to understand. You only need to know the simple numbers. The common numbers that are attached are what you need. Every other thing is very easy. We are going to also do it together again today. If you have not subscribed to our station, to our channel, please do so. Like and share so that you will always get our post whenever we do so. Let us go as from 20 to 50. Number 20 is iri abụọ. 20 is iri abụọ. Iri abụọ. 21 is iri abụọ na otu. Otu is 1. Iri abụọ na otu. Iri abụọ na otu. That is 21. 22. Iri abụọ na abụọ. Abụọ is 2. Iri abụọ na abụọ. Iri abụọ na abụọ. 23. Iri abụọ na atọ. Atọ is 3. Iri abụọ na atọ. 24. Iri abụọ na anọ. Iri abụọ na anọ. 25. Iri abụọ na ise. Ise is 5. Iri abụọ na ise. Iri abụọ na isii. Iri abụọ na isii. Don't forget, iri abụọ is 20. Isii is 6. Iri abụọ na isii is 26. 27. Iri abụọ na asaa. Iri abụọ na asaa. 28. Iri abụọ na asatọ. Iri abụọ na asatọ. 29. Iri abụọ na itoolu. Iri abụọ na itoolu. Itoolu is 9. 29 says iri abụọ na itoolu. 30. Iri atọ. 30 is iri atọ. 31. Iri atọ na otu. Iri atọ na otu. 32. Iri atọ na abụọ. Iri atọ na abụọ. 33. Iri atọ na atọ. Iri atọ na atọ. 34. Iri atọ na anọ. Iri atọ na anọ. 35. Iri atọ na ise. Iri atọ na ise. That is 35. 36. Iri atọ na isii. Iri atọ na isii. 37. Iri atọ na asaa. Iri atọ na asaa. 38. Iri atọ na asatọ. Iri atọ na asatọ. 39. Iri atọ na itoolu. Iri atọ na itoolu. 40. Iri anọ. 40 is iri
anọ 41 iri anọ na otu iri anọ na otu 42 iri anọ na abụọ iri anọ na abụọ 43 iri anọ na atọ iri anọ na atọ 44 iri anọ na anọ iri anọ na anọ 45 iri anọ na ise iri anọ na ise 46 iri anọ na isii iri anọ na isii 47 iri anọ na asaa iri anọ na asaa 48 iri anọ na asatọ iri anọ na asatọ 49 iri anọ na itoolu iri anọ na itoolu 50 iri ise 50 is iri ise. Thank you. This is the Igbo numbers from 20 to 50. Today we are going to end the class for now. Please subscribe, like, and share. Have a nice day. Bye.